ụmụnne m do jidela akala nchi onye ọbụla jide akala nchi iwuru ji laaka ịlụ nwanyị ewuru nwanyị laaka ịlụ ji gola ji wa ahụ kpaala akpụkpa nji bọọla akala nji ka ụlọ nshi azụ ụmụ ụlọ bifo ịlụwa ji gbakerie ala ka isi azụwa ụmụ njila ọzụzụ ahụ lelee ụdị ọrụ uru labụ mma arụ ela alọba nji ka esi alọba nji ka esi ama na-ejigbe zụwa ụmụ ajila ọ adụcha akwa mma ihe nji ekwu iwere ihe mmemme ha chiri nne ka ọ ghara iwerụcha ọrụ ịwara aka ụmụ anyị na-ahụ ndụ nke alụ o nwere owula medi nwa la onye meghị nshira mamịrị o ji eruwe ụmụ mgbe ụmụaji a ga-echolite ụmụaji enweghị ihe ama ama ụmụamedi ala eji eru ụmụaji emere ụmụaji ahụ ihe nke ọwụlọ nnọọ ihe nke ọwụlọ nnọọ onye ka nshi ka m bịa gwa onye ọbụla mbụla bifo ọgụ ụlọ nwaanyị kụla nwunye ụkpa ala akpa ọbụla nwata nwaanyị lo nwere ihe eme ome ka o nwee ike ịzụ ụmụaji ọkwalụ nke nwoke uru mara ka ụlọ nshi eme ụlọla biznes akpago ụmụaji skuul nwata nwaanyị ọ ga ọbịa biznes mgba ụmụaji gbasa akwụkwọ ya kpọrọ ha lawa ka kashikwachi ahụ shikwere m anya ahụ shikwere m anya maka ụmụaji mmachi ụmụaji bidola eme ụdị ihe ndị ụla makwala onye ụfọdụ ụmụaji nwụ mgbe nnekwu mama nnukwu ha mama ha nlọ mvu ahụ ime ha la ekpe ekpere nya amụla nwa ma bụrụ wakala ha la ekpe ekpere nya amụla nwa ịmụta amụta ọchọwa ka o si egbui ihe enwe ha idea ihe ya ahụje ụla nwa nwụọ nwa nwụrụ anwụ ole ekwu okwu ọdụgodo ndụ ole ekwu okwu nji ihe nwụla hei egbuchi m ma ihe isi ike ma onye ka ndị si onye ọbụla mụọ ọrụ aka ka alụ nwere ike ịlụ ọjị ọrụ aka ahụ ị mụrụ iwe ojii nwayọọ rụba mgba ka ọ bụrụ ihe ịla arụla ụlọ iji ebia medi ozu ya ga-alụ ọmụlọ lụrụ la kọtin nyebi la kọtin ka ịmachata ihe ọ na-eme were idea lelele maka la ihe na-eme ha ọka nkụ ihe mmemme ha shiri ike nke ha kachasịkpa njọ nke anyị ma alụgo bifo washila eme isiri ihe la akam nwatakịrị ewere ihe ọsọ tere owere ime isi la akam nye nwa mana nke a alụji ha ọ chọghị igbu ya egbu o were nshi na mamịrị le enyi ọnya bụ infekshọn rụji oju nwata ahụ ụfọdụ ụmụaji choo ha atụ afte nwaanyị ime ihe amalụ onye oji elogwechigwola nwata na-ebunye mamịrị la nshi nya ala iri ụfọdụ a mụfute nwa ịma na infekshọn ejugwu ya ahụ alaghachi njikochi vute infekshọn ma ọwụ vejin ọkwa ihe lakọsi onye lakọ